ndị Igbo anụta agbọghọ achụpụ agadi oge ọbụla amaghị m asụ Igbo mkpụrụ okwu Igbo ezu ezu ahịrịokwu Igbo ezu ezu nke zuru ezu one ka so n'ime ha ka m kụziere unu maka njikọ okwu Igbo maka njikọ okwu bekee unu na-etinye n'asụsụ Igbo karịrị ihe a chọrọ but although because of even if accept unless until but ọ karịrị ihe a chọrọ ka m kụziere unu ka unu hapụ ịtọ n'anwụ ịchọ ịtọ n'anwụ ngwa nke mbụ bụ kedu ihe a na-akpọ ya n'onu Igbo kedu ihe a na-akpọ njikọ okwu a n'onu Igbo odo ọkwa odo mba ya na-ekpọ ya bụ ọ bụ ezie na ara na-agba ya ma ọfụbere onye pịawara ya isi nke abụọ bụ kedu ihe a na-akpọ ya because of ya na-akpọ ya n'ihi ị nwere ike ikwu n'ihi gị ka ejikọ m isi abụ okpu nwee ike kwukwa n'ihi na ọ maghị mma dike alụghị ya nke atọ ka a na-akpọ mkpụrụ okwu a bọtụ mana nwanne m kwụsị itinye bọtụ na Igbo ị na-asụ tinyezie mana biko ana m ayọzi gị ayọ mana achọrọ m ịlụ ya mana ọ maghị mma ka m si chọọ nke anọ bụ gịnị ka a na-akpọ ya even if mba ọ bụrụgodi ka a na-akpọ ya ọ bụrụgodi na ara na-agba ya ọ ka bụ nne m nke na-esi ya kedu ihe a na-akpọ nka aseptụ ya na-akpọ ya belụsọ ewezuga maọbụ ewepụ belụsọ na ịlụrụ m ewee nye gị ocho belụsọ na ịlụrụ m amụọrụ m gị nwa ewezuga na ịbụ nwanne m ewere m ọra machie gị ntị nke na-esi abụ gịnị kemgbe nwanne m ọghọtị ntị kemgbe m ji wee mara gị ahụtụbeghị m ebe ị zuru ohi ọ bụghị sinsi m ji mara gị ya izughị ohi nke na-esi abụ gịnị nke a ganye na ịkwụrụ m ụgwọ m ebughị gị ahịa ọzọ nke na-esi abụrụ ganye ma ịkwụrụ ụgwọ isi m esoro m gị na-abịa nna gị ngwa metụrụ m aka n'akara ịhụnanya tinye okwu na ngalaba okwu tụsaa ozi a ka ndị Igbo wee na-amụta Igbo ka hapụ ịtọ n'anwụ onye ewute gị na asụsụ anyị na-ana tụsasịa ozi a ka ọ dị ụbọchị ọzọ anyị emeji eji agba ya